Any clients, go today. No go allow and go. Okay, happy corner. I need money. Oh, now you do by you with try Better. Yeah. You man, no mas ya. Ana bezuko ha. Eje pota ndara this na do ma we pota. Because afa pota ezigbo mmadu ma ifo na eme. Ni ka gugu kwa no mo asia. They never bring you one person. Yeah? Ule ne go na gate. Onye afa gba bia kwa mo abuba. Obu afọ. Afisalo mo lo a. Ebe anu abu ebe iba na ara ebe ozugbo ife niile. Onye ka ga-ekwu onye agboro. Ka dey ya akwu dị nara na ya akwa ya. Big am te fin shop. The shop. Obara Atialo. Online. Ona bodo ni. Ha. Mo moko. Wa ba. Kena me. Ba we be. Ba be yesi ogu. Fa do mo. Do yiru ke fifa na eme. Esinyo ma. Na ku ya ba. Okay. Ba yo lo we. Ya wa ya saturu zia de mata. O ya ife. Fa do mo na. Ba anyi. Brother, you are welcome. What can I do for you? Ogwogwo ego ga na ewu. Aso na ebe a wo final bus stop na no mbia akwa. Ateta mo mburu odogwu. So even need now. Need like 3 million. Okay. 3 million oga. Onye gwa gi asela. Over now. Ya na ekwu egwu na eme eme o. Ya bụ na eme ka na eme ya. If you money. Money. Oh ma me if obo. Mutaka oni. Obi Kubana. Oh ma me if obo. It's not Bam. Akuye nwata na agụrụ. akuye nga gụrụ ba Mo anyị. me if obo. Akuye nwata ba anyị. Ọka Igbo na mkpọ. Ọkigbo amara m ọkigbo mgbe anyị na-agba anyị na pọl. Oh ma me if obo. Na na-ekwugwe. Tested okay. Mmemme gị dịka ụmụazị ibe. Mme ticha gị. Na anyị ọga. We don't have any time to waste your ọga. Ya na-ekwu egwu na-eme eme. And akwa nna chinye gị. Mmadụ afụkwa nne ya. Anya afụkwa nne ya. Nye metụkwana mmadụ aka. Ya dịkwana naanị. Ọga. Too much talk no dey full basket. A na-ekwu egwu, a na-eme eme. Ọ ife nọ. Active 247. Onye a ga-akpata ego. Ketagbo. Iworo be da pata. Onye a ga-akpata ego. Efu Akuye ga na-amụ amụ ebe ị nọ. Obi Kubana ga na-amụ amụ ebe ya ga-akpata ego. Over. Akwa each one cost 2 million naira. Ọ bụ ote na-agwa. Ka na-afụgo agwa anya. You see this egg? Ka na-afụgo. See the egg here. This is the billionaire egg. And this egg will cost you 2 million naira. Nye m akwa this man. Ijikwa egg here. Asị m ya Akwa akwa. akwa is not 2 million. 2 million naira. Ngwe na manye tie bodo akwa na aka tie. Oga, akwa for another one. For another one. Oh, this man. For another one. You me anu. 2 of them will cost you 4 million. 4 million naira. Ngwe na you know we talk about now. Oh, my senior brother. Who have been for other ego na ya sinya.